Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Ekele gị na-asị nke onye chiri ya zere n'akụkọ ụwa nke ụtụtụ taa bụ Fraịde ma bụrụ abalị nke mbụ n'ime ọnwa Mee afọ 2026. Ahịa na-azụ taa bụ Orie na mbụ isiokwu ndị a ga-eme akụkọ ị ga-anụ. Okwupụta okwu alaka omebe iwu steeti ya bụ Udeze merụbego ndị ọrụ ma kpọọ oku ka ha gaa n'iru dị uchu n'ọlụ ha. Anambra steeti azọpụgo ọkpa ịkwalite iji ozi ndị ọrụ ọkaiwu na ogogo kansụl obodo. Onye nnọchite anya UK n'ala Naịjirịa agago n'ụlọ ọrụ INEC ma kpọọ oku ka akwalite nhọpụta izugbe nke afọ 2027 a ga-eme n'ụzọ kwụ ọtọ. Otu akpọrọ Wajesha akatọgo mwakpo a na-awakpo ndị Afrịka bi na South Africa. Mata na onye pụtakwa n'elu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti maka na Gọvanọ Chukwumasoludo wechietego n'ozuoke ihe ga n'anya n'ọdịnaka obodo nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi ọfụ n'udo tọrọ atọ. Anambra steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aga n'iru sonye n'ezigbo akụkọ a. Onye na-anụ ọnụ ya bụ Ifeọma Akaife gere akụkọ anyị n'uju. Dịka ndị ọrụ oyibo Anambra steeti sonyere ndị ogbo ha ndị ọzọ gburugburu ụwa iji wee merube ụbọchị ndị ọrụ nke afọ a taa, okwupụta okwu alaka omebe iwu Anambra steeti bụ Right Honorable Somtochukwu Udeze akọwago ndị ọrụ ala Naịjirịa dịka ndị bụ ike na ume ala Naịjirịa nakwa ndị na-ekunye ume ndụ n'ọnọdụ nke akụnụba. N'ozi ịtụ mmamma nye ndị ọrụ ala Naịjirịa ọkachasị ndị ọrụ nke steeti a gbasara mmemme ụbọchị ndị ọrụ n'ụwa niile nke afọ a, Right Honorable Udeze mere ka amata achụmaja na ịgbata okpu aka mmiri nke ndị ọrụ Igbo na steeti a na iwube usoro ọrụ Igbo na ọrụ ọha na eze kwudosiri ike n'ime steeti a, mee ka amata na ọchịchịrị ugbu a nke Gọvanọ Chukwumasoludo nọ n'isi ya ekepụtago ezigbo gburugburu dị mma maka ndị ọrụ ị na-alụ ọrụ ha n'afọ ojuju nakwa inwe ezi nchekwa ọrụ. Ya bụ okwupụta okwu alaka omebe iwu onye kenere Gọvanọ Soludo maka imenwo ọnọdụ ndị ọrụ nakwa ndị na-alụ ọha na eze ọrụ na steeti a site n'ikepụta ego a na-akwụ ha ọzụzụ na inye nwe ọzụzụ maka ndị ọrụ ị na-akwụ ha ụgwọ ọkwa ọnwa etu kwesịrị ekwesị nakwa imerime ihe ndị ọzọ eji akpalite mmụọ ha mere ka amata na gọọmenti steeti agago n'elu ịkwụghachi ndị na-arụpụta ihe nke ọma. Right Honorable Udeze toro ndị ọrụ na steeti a maka ị na-emebere steeti ihe eji eme ngara site n'ịkwụpụta nke ọma bụrụ ọkwụrụ ọka n'etiti ndị ogbo ha ndị ọzọ n'ogogo mba ụwa nakwa n'ogogo nke etiti na asọmpi dịgasị iche iche ebe ndị nkụzi nakwa ndị ọrụ Igbo ndị ọzọ si Anambra steeti gagoro n'iru ị na-agba ndị nke mbụ na asọmpi ọbụla gbakwunye na ya bụ ezigbote njikọ aka dị n'etiti gọọmenti steeti a na ndị ọrụ bụ nke na-amịta mkpụrụ atụrụ anya. Ọkpọkụzie ndị ọrụ ka ha zere akparamagwa ọbụla nwere ike itetọ aha ha ma ọ bụ weta mgbarị nye etu esi ahụta gọọmenti steeti a kama ka ọ weta ọgọdọ ị na-adị uchu n'ọrụ ha oge niile. Alaka omebe iwu Anambra steeti azọpụgo ọkpa iji wee kwalite etu esi achịkọba ọrụ iwu gburugburu nchịkọta kansụl ime obodo dịka a kwadoro atụmatụ iwu nke Anambra State Local Government Administration Law nke afọ 2024. Ya bụ nnukwu iwu bụ nke gabigagoro ọgụgụ nke mbụ nke abụọ na nke atọ n'oge ha nwere ọgbakọ bụ nke onye kwunitere ya bụ osote onye ndu ndị ka n'ọnụọgụ bụ Honorable Jude Akpụa ma bụrụ nke nwetara nkwado onye ndu ndị pekarịrị mpe n'ọnụọgụ bụ Honorable John Bosco Akegbobi. Onye ọrụ anyị bụ Emmanuel Chigbata bịa kọrọ akụkọ a ka o si gaa. Metụtara ngalaba 101 na ya bụ isi iwu dịka a gbakwunyere ya iwu ọhụrụ nke mere ka a hazigharịa ọnụọgụgụ ya abịa na ya bụ nhazi ọhụrụ. Nnọchite anya ndị gọọmenti ime obodo n'ụlọ ikpe bụ nke ndị ọkaiwu sitere na ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ ga-ahụ maka ya. Ka o sila dị, ya bụ iwu bụ nke ga-emekwa ka ndị ọchị ime obodo dịka ntụziaka Attorney General si wee dị bụrụ ndị ga-akpọtakwa ndị ọkaiwu si ebe dị iche iche ka ha nọchite anya ha n'ụlọ ikpe. Nnukwu onye nnọchite anya United Kingdom n'ala Nigeria bụ Richard Montgomery nakwa osote nnukwu onye nnọchite bụ Joe Lever agago njem na nke ndị ndu ndọrọndọrọ nakwa ụlọ ọrụ Independent National Electoral Commission INEC
dịka ndị ejikere maka nhọpụta izugbo nke afọ 2027 ya bụ nnukwu onye nnọchite UK mere ka amata nke a n'ozi o zipụrụ n'usoro X handle ya ụbọchị Tọzdee. Ya bụ kọmishọn foro ntụtụta na ha na ndị otu ndọrọndọrọ ọchịchị ga-ejikọ aka ọnụ iji wee fụ na emere nhọpụta ga-aga siriri werere. Ya bụ njem ka e kwuru na ndị ha gara zute gụnyere osote okwupụta okwu alaka nnọchite etiti bụ Benjamin Kalu, ndị ga-azọ ọkwa onye isi ala na nhọpụta ndị so wee zọọ ọkwa onye isi ala na nhọpụta nke afọ 2023 bụ Atiku Abubakar, Peter Obi nakwa onye isi oche nke ụlọ ọrụ INEC ọkammụta Joash Amopitan. Ya bụ njem bụ ihe gbasara aganiru dịgasị iche iche atụrụ anya na usoro nhọpụta nke ala Naịjirịa nakwa usoro ọchịchị onye kwuo uche ya. Otu jikọrọ ndị ọrụ nta akụkọ na West Africa na-ahụ maka ihe gbasara gburugburu, sayensị, ahụike nakwa ọrụ ugbo akpọrọ Wajesha na-aha ịchafụ akatọgo mbawanye a na-enwe na mwakpo a na-awakpo gasị ndị Afrịka bi na South Africa. Ndị otu a mere ka amata ọnọdụ ha n'ozi nke onye binyere aka na ya bụ onye editor in chief ha bụ Aminu Adamu Ahmed. Ndị otu a kọwara Afrịka dị ka mpaghara ụwa ebe enwere nnukwu ihe iche aka mgbadịgasị iche iche dịka ụbịam, ọya, mgbanwe ihu igwe, enweghị nchekwa erimeri nakwa enweghị nkwụdosi ike nke ndọrọ ndọrọ, mee ka amata na tigbuo na zọgbuo megide ndị Afrịka ibe ha bụ nke ga-eme ka ọnọdụ a kawanye njọ. Otu Wajesha kwukwara gbasara ajọ mmetụta ya bụ mwakpo ga-enwe n'ebe ndị ahụ ha na-awakpo nọ. Ndị otu a dọrọ aka na ntị mee ka amata na tigbuo na zọgbuo bụ nke na-ama ajọ aka megide mmekọrịta dị n'etiti mba Afrịka dịgasị iche iche gụnyere ihe gbasara azụmahịa na njikọ aka n'ọlụ. Wajesha kpọkụrụ ọchịchị mba South Africa ka ha mee ngwa ngwa wee kwụsị ya bụ mwakpo a na-awakpo ndị Afrịka ndị ọzọ nọ na be ha ma kpee ndị niile kpara arụ ahụ ikpe. Akụkọ maka egwuregwu. Onye bụbu onye defenda ndị Manchester United nakwa England bụ Ashley Young ekwupụtago na ya na-ezube nka na ịgba bọọlụ ụkwụ ma weta na njedebe ya bụ ọgbụgba afọ 23 na ịgba bọọlụ. Young bụ onye malitere na Watford nakwa nọchite Aston Villa, Manchester United, Inter Milan, Everton na ozugbo a na Ipswich, bụ onye kọwara ya bụ akụkọ gbasara na-ezumike nka ya na bọọlụ ụkwụ dịka o kwuru na nke a ga-adị n'agba nke ikpeazụ nke asọmpi ọ ga-esonye na Portman Road n'aha ndị Ipswich. Ọ malitere dịka onye winga tupu o wee bụrụzie onye fullback. O jedebere ya bụ o wetara na njedebe ịgba bọọlụ ya na Ipswich Town dịka o sonyere na otu afọ nkwekọrịta n'afọ 2025 n'oge ọ pụtachara na Everton. Ya bụ nwa amadi gbara afọ 40 bụ onye kwuru na o sonyere n'aha England na nke mbụ na mbụ ya n'ọnwa Nọvemba afọ 2007 ma nye ohere maka inye goolu dịgasị iche iche maka ndị otu egwuregwu ha dịka o nyere goolu 7 n'onwe ya. Ihe gbasara ya bụ agba bọọlụ Young bụ mgbe o binyere aka nkwekọrịta ịbanye na Manchester United n'afọ 2011 wee gakwa n'iru wee nọọ afọ 9 na Old Trafford. Cheta na ị nwere ike isonyere anyị n'akụkọ nakwa ihe mmemme ndị ọzọ anyị na-eme na ABS ebe ọ bụla ị nọ n'ụwa site n'ịbanye na webụsaịtị anyị na www.absradiotelevision.com. Banye na YouTube channel anyị na ABS Radio Television, sonyere na social media handles anyị na ABS Radio Television na Facebook nakwa na ABS Radio TV na Instagram na X. Gị nwekwazịa isiokwu ndị mere akụkọ anyị kọrọ gị. Ọkaokwu alaka omebe iwu Anambra steeti bụ Udeze emerụbego ndị ọrụ oyibo ma kpọkuo ha ka ha gaa n'iru n'ịdị uchu n'ọlụ. Anambra steeti azọpụgo ọkpa ịkwalite ije ozi ndị ọrụ iwu n'ogogo kansụl ime obodo. Onye nnọchite anya mba UK n'ala Naịjirịa agago njem n'ụlọ ọrụ INEC ma kpọọ oku ka akwalite nhọpụta izugbo nke afọ 2027 ga-agasịrịrị werere. Otu a kpọrọ Wajesha akatọgo mwakpo a na-awakpo ndị Afrịka nọ na South Africa. Mata na onye apụtakwa n'ile ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo ewochietago n'Uzuoka ihe ga-enanya n'ọnọdụ nke obodo nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi tọrọ atọ na udo. Anambra steeti a na-achịkwago n'ụzọ nke aganiru. Sonye n'ezigbo akụkọ a. N'ebe a ka akụkọ ụwa bịara na nchịkọta n'ụtụtụ a n'aha ndị chekwabara akụkọ ụwa ma onwe mbụ Ifeọma Akife na-ekene gị maka ige anyị ntị na-agọrọ gị ọfọ na ọnwa Mee ga-amara anyị niile mma ka ọ dị.